Igbo ekenekwa m unu nke onye chiri ya gazie. O nwere ozi dị mkpa nji wee bịa n'oge a. O nwere vidio ngagide wee fụ online Eze-Ego, Alusiego na Asaba mee. Ọ si abanye n'aha ọzọ na ụmụ mmezi Oke Ite. Na ha na-emezi ndị mmadụ Oke Ite, na ha na-emezi ọgwụ ya. Mgbe na-ajọ ọkụkọ hapụzi akwụm weliza gịnị zụọ ụmụazị ya. Ọ sị na olu na ya na-anọzi na họteelụ ya ma ọlụ kpọọ ya. Ọ nọrọ n'ọpa echelon. Ọlụgide ọlụcha 12 ọkụwala gị aka mmago weliza aka ya na-arụ ọnụ his things. Nso kwụsịkwa Oke Ite na ọ dịkwa mma o. Maka na nwekwa abana na mgbagbu. Ụmụazị ya na-analizi ya ọrụ n'ala ha. Ụmụazị Igbo afelizi na Oke Ite ka eji achị ga ala Ahize Chukwu n'ọsị na mmezi Oke Ite. Aliso ogozikwa boys ọzọ ụzọ isi agba mbọ mgbe ọ lụcha họteelụ ya mee mmadụ 200 to 300 employ. Oh, a very big plus for onye ọbụla bụ onye Igbo ndị ọbụla ya eme employ. Iji ma na onye ọbụla na-agba mbọ. Ngetago so me play na video ahụ ka unu nụ ebe ọ sị na mmezi Oke Ite ngwa ocha ndị video ka unu nụ. From next year, what's on the river? Mban. Hey! No, na bun ego, na ego mbu ego ogwu ego. Ndị mmadụ na ma ibe ogwu ego. Igbo mmadụ moto. Obere oge na enwe ekesikwa na moto ogwu ego. So from next year, Apaicha be, ba apaicha anyị farm. Chukwu mee ebere. Ndị ụta họteelụ ma ebe aka mma na anọzi. Nkwụsịzi ike ọgwụ ka nzuo ike. Maka ndị mmadụ sị na ọgwụ na Oke Ite na-egbu mmadụ ọ na-eme nke. Ngocha họteelụ m next year. Nkwụsịzi ike ọgwụ. Ihe mma na-emezi m bịa nọrọ ọdụ na họteelụ. Ọkụ 12. Ndị ọrụ m 18. Ọkwụgwọ ụgwọ asịrị. Aka m bịa pụọ ya pụọ. Nkwụcharịa. Mgbagbo na ọga. Alusiego na Asaba. Ọ bụzikwa nna bakarịa m ike gbatuo na gbanyụọ list. So ibe nje ekwe okwu ndị awe next year ka nzuo ike maka na ụwa chọrọ ibe ọma. Ọ ga-aga ego na mma. Ngwanụ na akwụ na-enenecha gị ya, unu anụghị ihe okwu. Ọ sị na ọma mmezi unu nnukwu ya, ọ bụkwa m nwa kwuru akwụ n'ọnụ ya. Maka abata aha ọfụ Jenụwarị afọ ebe o mere Oke Ite na-ewerezi aka unu kpee ya ikpe. Ntagosi na ụwa anaghị ala ka ihe ọma nego na omelelu emere nyechala ndị mmadụ aka. Ụfọdụ akpụli ya n'ọnụ, ụfọdụ akpụli ya n'ime, ụfọdụ akpụli ya n'ụkwụ. So biko nụ Igbo asị m unu ka unu nụkwa n'ọnụ ya maka mgbe ahịa esetikwa ọzọ. Ama m na ọgbọ ọsọsọ ma iti ọnụ n'okwu na ndị ya eti ọnụ n'okwu a karịa. Asị m ka nkene unu biko na onye ọbụla mani subscribe bịa na this channel biko subscribe. Ihe anyị na-asị na channel a bụ Igbo, ihe anyị na-ekwu na channel a bụ Igbo. Anyị nwa mmiri Igbo, achị ọchị Igbo, anyị kwuo eziokwu Igbo, anyị butelu unu news Igbo. Biko subscribe ọnụ, like kwanụ, nwekwana ihe ya comment on this comment ya and like kwa na the post yotago. Nwekwa akụ nke na-ede gị mma share, ogwo na ọ dịghị gị mma share, o nwere onye ọzọ ya adị mma. Ngwa na ekenekwanụ m unu. Bye bye.